my sisters, can go. Okunepa and Okuka died to Riga go now. I never go 2,000 naira. And one day I die, window could look. I will also go and go to 2,000 naira. What the pass around, nobody in Yaga. How can I want 1,000 naira? The honor, that's why they go 2,000 naira. I come out here. Nobody know I gave Uber. Then I gave me. Moi, he can't go. He came forward that room. Oh, room. What's all going to check a mayor? A mayor. Okay. Max. Oh, I got all run. Him actually working at Cape. One work out to be an abbess on a being on walk. Mahawana, Biahuni, I can cook to us on a being on walk. I believe you. What do you who like a house? Oh, ma, Ogara, Pokara, you want your photo. Oh, one came over. Part of it, I mean, Master, I have a meeting tomorrow. So after now, I don't get me to pay again. So you give the money to pay. So madam, I try and I can't stay here. Manawari, how do they when each other keep about that compound? On a hand, you never hear about Master can go again. Open Hannah, come at the yard. How many I will hear the carpet, I will hear the paper. So you give me that I will come up meeting. I take the car. I have money now. Bros. You money him now. Go to the more approach your hand. Which I'm not fire. You were the cream. Getting up for the hair. You might make him now. I can't tell him now. But him can't on a bottle and green, eh? Approach you. May I know what it is? Once a while, don't worry. Once a while, I got to take one. But you can't go on. When I can go on, I'm not. You can't go on. Bobble. It's in your quota. Let's see how I'm hiding away. Ma ile anya ma na ngwa ahịa ma agwụla anụ ndị na-ebu ya ahịa si ha chọrọ ahịa ana m ele ma mma aga Dubai ka m ga butere ha ahịa ọzọ ha nọ na ha ya elekọta onwe ha anya Sofia na Jeff ha nọ n'ime ụlọ ị na-achọ ije Dubai and ị kọrọ m n'oge biko ewele iwe di m ewele iwe gwa m kemgbe ị chọrọ ije this weekend na ngwụcha week a emeghe gị men n'ụtụtụ echi chetara m ka m nye gị chek ị ga-eji jee n'ụlọ akụ ewo di m ọkwara m ji eme ọnụgo imele nnọ imele nkwa ihe ọzọ m chọkwara ịgwa gị biko ịma na kaadị ọkụ anyị agwụla kaadị ọkụ agwụgo it's my fault at the same time biko n'ọtụtụ echi tu gị chetara m so ka m na-enye gị ego ị ga-eji gị gụrụ ngwa ahịa na Dubai ka nyekwe gị ego ị ga-eji gotekwe prepaid card so ka ụmụaka na-anụ pato na makasị ihe ịkwụ akpaga ahụ enwere m akụkụ m nwere Sunday pato o nwere onye m chọrọ ịhaziere onye ahụ ọ na-agba isi akwara ihe a na amadị m ihe m ga-akpọchi ka kụziela n'ego pato mana ịnụcha dị ọrụ ya kwụsịkwa ebe ahụ because onye ahụ nwe onye m ATM machine. yes mana ihe dị ebe ahụ wụ ịnụcha dị ọrụ enye ga pụwanụ maka na onye nke m ka ọ bụkwa agwụkwa gị o echefukwana maka na
ịlụcha dị ọrụ ị ka na-alụkwa na-aga mgbe anyị ji aja ịma na onye kara obu nọ gbakwa gị ji aja ịma na onwe ihe ji ụmụ nwoke eme o na-achọ nrụcha ọrụ m nara ego m tinye ọsọ maka na achọ m nwoke bịa were m desa m ofu ebe achọghị m ya acha awa ego m nsogbu adịghị onye ahụ ọ ga-abịa na mgbede a mana ife n'ebe ahụ mkpa ọ ya kwa 60-40 mba na bifọ na bụ 50-50 kwa kịta Buhari regime ọ ya kwa 60-40 ịma na mgbe gbaa 50-50 mana kịta njọ ahịa dị ahịa m sef ha dị ahịa ego ụlọ nọ n'aka ha na enidiri m ego achọrọ m ego imechisi ifu na ebe a ndị mmadụ na-enyi ụkwụ na-abata achọrọ m ikuri ya tinye ya cement mezie ya ọfụma keke na-emezi ihe ụta kekwa ihe gbasara ọrụ baba ọchịchị baba na ahịa m kwago ihe niile nọ n'obodo a alachala elu ahịa m kwesịrị ịlazi n'elu pato ahịa gị ga-aga elu mana ọ wụrụ nka iti ego m obi achọrọ m ego friji m nwụzi ihe dị mmanụ ha dị hụ ha bịa ha ṅụọ kredi ha naba mana m nwekwa ụlọ rinne ana m arụ ya kọwatara m otu e ga-esi mee ndị ego ọrụ nwere ife dị ebe ahụ ọ bụ ihe na otu isi na-achị ya otu ọ ga-esi akwụ ụgwọ maka na anụ mmiri asa ọ bụla abụghị ọkwa $. pato ọ na-abịa na mgbede a onye akarị mgbede a gịnị na-akụ ugbu a ga-adị n'ofe ebe 5 ka nchedo onwe ihe m na-eji ịkpọsa n'ụlọ ọrụ ebe ma ga-arụ ọrụ ebe a ka m na-anọ ana m echi ya isi m chadụ ọrụ m buru ngwongwo m mgbe ọsọ nsogbu onwe nwoke m chọrọ ka ọ bịa kechie m ofe ebe ị na-arụ obi ga-eru ara ka ndị weta gị mmanya na nsogbu unu na-ekwu okwu ya ka onye chụka otegoro zoro ị na-ajụ mba ya jụwa m ịnụba ihe ndị na-eweta ọkụ ndị nepa kwuru na ya adịghị ya mita 4 onye ha ga-ewetara anyị ga na-enye anyị ọkụ ka ịkwụ ụgwọ na-adịrị anyị ana m ajụ onye ga-akwụ ụgwọ ana m ajụ gị Silas keke onye ga-akwụrụ m ụgwọ mita ị na-ama ịnọkọta gị ndị ajụ ihe gị ndị ajụla enweghị ọdụ mgbe ọ bụghị ndị na-ego ọbanya na-ekwu ụgwọ ụlọ anyị bụ mbụ tenant ịma na anyị bụ tenant dị ka emere aja anyị la chere anyị ịbịa ịnara ego ụlọ anyị abụọ ndị gị na-agwetara anyị bi ya ọbụla anyị nke tidetinye unu ma nsogbu onye bifa kwa ụgwọ unu ma nsogbu onye na-aza tinye unu abụọ ọzọ biko ka m sogoro gị ọkwa ndị nwe onye na-ewebata onye ọhụrụ tenant ọhụrụ ga-abịa n'izu ụka na-ego ụlọ ibe dị mma mana ebe ị ga-etiri ọkụkọ ọwa ọka dị n'ụlọ ahụ nna chitinye mmadụ onye kọtụrụ ọkụ ya Silas chụwa ka m na-achụ onye kọtụrụ ọkụ ụlọ ahụ biko akpaka otu ụlọ nnọgbu ụlọ dị ọkụ ọdị onye nọ nga ha gafe ọkụ ndị ala n'iyi kpacha onwe anya o ịma ihe ị ga-eme gị ga-eme ya ka ọkụ dị biko eji m chukwu na-arị unu mara ka unu ga-eji were ezi ego ga-ewerekwa ụgwọ mita onwe ma aga m anabatakwa nke a ọ na-abụ onye nwe ụlọ ga-anụ ya onye nwe ụlọ ga-anụ ya ịnabatachara ya ọ bụ nkịta ngara achị eze ere elu abịa tichara ọkụ ya wee na-ere ahịa na-eme ihe dum ọ na-eme ọsọ gị ga-eti na ọsọ gị ga-ehapụ ya biko si m n'ihu ọ gbara akpụ m ya ga na oge nke ka na-anọkọsị ego Silas, ị ga-ebekwara ihe ọka ị na-ekwu mgbe ya ga-eji
Gawazi na ya. Gaga mai. Gaga. Gakwa mai geti ya katika leno gani kambo wa bomuye Udodrigo na mekene. Mama sago oni from na mekene nugi. Ukwe na uhokoro. Anugom. Ah. Ozugbo gị na ọgba na mekene ekike mgbe ahụ sị gị ka ngafe nụnụnụ. Oni nara afụ ụzọ. Anya ogburu isi ogbulu gị. Kedu ụdị ibe dị ụdị nwaanyị dị nke? Nwaanyị tidegezi. Mgbe ebe si ize gị, tiba nga ike akpa m meso biko. Inwe ike ịhụ na anụ m aza ihe. Biko, umerike adịghị m anụ m aza ihu sọpụ. Biko kekwanụ nke dị ihe a. Biko chere ka ngafelu. Biko chere m ka ngafelu. Biko na mama nke dị nke. Mama Kobe, mụ gị nụrụ aka wee pụọ. Onye enwe mkpụrụ obe na alụ ọkụka. Enwere ụdị ndụ m na-ebi n'ụbọchị na-aga m. Ndị anyị ọkụ ji ntụ oke. Bịa, Mama Kobe, ma hapụrụ nwaanyị ya. Iche na ana m atụ gị onye ala bata n'ime ụlọ ebe a. Bịa ka ana m atụ gị egwu. Bata ka egwu oge na. Mama Kobe akparịa m. Onye ala. Mama Kobe akparịa m. ebe m si abịa tere aka ịma na ihe mere na adịghị ọzọ m chọrọ ịgwa na adịghị ọzọ ọ chọrọ ka anyị ebego na nke ndị na wike nke anyị nọ na nkịta so ofe izu ụka anyị nọgodi efe ọsọ iwe nwatacha m ọfụma bifo ime ihe a na mba o ịmara mụ na nwanne m nwaanyị bi ama m etu o esi wee fụta ya oke mgbe nsogbu ada nọ na-ese gị na mmadụ bi ịmụnye gị na abọ bi nwanne m nwaanyị oke mgbe ime na ngwara ihe mere ebe ikwu n'otu mgbe nsogbu adị ka nlawa na ọ ga-adịbazi mgbe ọzọ ngwa mba biko ana na uche m dị ya oke ma ihe meghe ha ya eme na ngwụsị izu ụka m mebute ibu m mana enwekwana iwe ka nyogodu gị nọ n'ụlọ gị iwe iwe ihe mere ụgatị na abụ ị ga-ama plan ije ọpa next izu ụka ọzọ nke anyị ga-abanye bikọs ị nwere enwebeghị m efere nke nji enwe ite nke nji enwe ihe ndị a niile ihe na-enwe ihe ga-azụ azụchazie ndechazie ihe na-edire dị ka ị na-agwụgị gị nwee ike na-esikwe nri ị ga-abịa na ịnọ ndebeze gị n'ụlọ egakwa asa na-egoro nri na-eri ịma ọ dị na mma mana ka njụda gị kedu ihe mere isi na m na-emenwu azụmahịa ahụ amafọ m ụdị mgbe ị na-abụ na-afụcha otu isi eme nnọọ pepụl laik ya gị nnọọ na-afụcha otu isi ere kaadị pepụl na-erepụ erepụ aga m alaik agaghị enyesi ka m plan ya si igbo mmanụ mbụ si ka itikwere ihe a na-eri eri ihe oriri like otu anyị hụ dị isi eri gị onye ma na-achọ ihe ngoda ma na-ajụ si ka ebe na-ere ndị gị na-arụrụ ya aka ma laik itikwe ihe a na-eri eri ebe a tikwe ihe dị ka mineral ma mọt ma ụmụ ihe ndị onye ihe chọrọ ya nweta si weta nke a weta nke kalkuleti egen ọbara uru aga m nye gị aka nwoke dada m ọ nwerekwa ihe na-ese n'ekwe ebe nke m bi ọnwa nwa bi ebe a kemgbe m ji wee kwata ebe a olukokwa ọnwa ịnọ aka m afụrụ n'ọkụ anyị larụ ebe a ọsụsọ yara alarụ n'ụlọ n'elu na ana ebe anyị pụta ịtọ ibe idinele ana ọ maka ọkụ na-esele anyị ụbọchị ọbụla ijikọkwa ka ịchọpụta mara ihe kpata nụ na-adịghị nwoke ịneghị anya ọnwụ na-eji ụgwọ anyị ndị bi n'ụlọ anaghị ala ike ritad ọnwụ na-eritad ụlọ ama nwa ọkụ ị na-anya fụ na ọkụ dị n'ogbe niile mana ị nwere ọkụ ụtọ na-eritad ya biko ọfịs ọ nwekwa ihe nchọrọ ịmata etu ahụ kwatara ọfụ ebe a ekwesịrị m iso wee kwụ ụgwọ ha mụrụ amụ onye maka m chọrọ ịjụ o nwere mgbe ndị katịka ga-agwasị ihe niile nọ n'ụlọ ọ gwa ka ọ dịghara ido anya na gbaa mbọ fụ na ịchọta ihe niile gbasara ụlọ ị na-akwaba n'ime ya eneghị anya nwụrụ nwere onye ji ụgwọ ada onye ha ji ụgwọ pụọ onye ọfọ ọkwa bata onye ha ga-akwụ ya n'ihi na prepaid a nwere akaụntụ nke ya and akaụntụ a ụlọ ya ka eji wee malụ ị na-ege m ntị onye ọwụna ijidegodo ụgwọ ma onye na ochie kwapụ onye ọfọ na-abanye ọ ga-akwụ ọsọ onye nwụrụ prezidentị onye ọchịchị a na-abanyere n'ụlọ ọ ga-akwụ ya ego anyị adị efu ị na-aghọta ihe m na-agwa gị ana m aghọta ya betu o nwezi ihe ọzọ m chọrọ ime ka m jụọ gị
achọrọ m ka m nwere ma nke mita nke m nwa achọrọzi m oge ọnwụ na anyị na-anụ ọgụ oge ọnwụ ya na ụmụ m anụ ọgụ mụ na ya anụ ọgụ anyị na-akọ ọnụ ọrụ ibe m bịara ebe a ụka nchụwa ego iwu na etikwala m nke m nwa nke ahụ awụrụ okwu ịchọ prepaid mita gị ị ga-enweta prepaid mita mana ị ga-agba mbọ ka ị gwa ndị ogbenye ndị gị na ha bi n'ụlọ ka akwụchapụ ụgwọ eji ochie ọ bụrụ na akwụsịrị ya agbanye gị prepaid mita ị na-ahụta ihe m na-agwa gị ọntị na ụlọ akwụsịa ya enye gị prepaid mita gị na ha ama nwezi nsogbu ewụkwa ọkụrụ mmejenụ ka anyị mara ka anyị esi wee mi ya ọ bụrụ na sọsọ m nwa ya emi ya ndị onye nke mụ na ya bi n'akụkụ na-asịkwa ka ya sikwe na nke m wee wekwela ọkụ mba emekwana ya anwakwana ya anwa n'ihi na isi na nke gị wee nye ya ọkụ ihe niile ọ ga na-amụ gịnwa ga na-akwụ ụgwọ ya ọsọ ya ụlọ ihe ọnwụna ọ na-eyi ụzọ ọ na akaụntụ ka ọ ga na-eri that prepaid ọ nke gị nwa bọọ na a ga-enye gị nke ọkpụrụ ọ dị nwa nwe ya enyekwana onye ọbụla ọkụ afụka gị n'anya mana adị mma ka m na-afụghị ka anyị na-asị na nke na-eme nke a na-eme ya bụ n'ihi eji ya ka ije ụlọ ọgwụ maka ịba anya edo a na-emeghị ka anyị nyochaa gị ọfụma ka ama ma ọ nachago ọbụkwa na ọ nacha maka amara ọgwụ a enye gị ịghọtago nke kama na ife na-atụ m ụjọ bụ amarọ na nwanne ya nwoke ọya bamba na afịa anyị chọrọ ibido na ibido nya bụ afịa mụnwa ka ị nyechara ego niile a chukwu daalụ abọs agakwanụ m ụlọ ọgwụ ndị na-emechi ahụ mechi m si na ha ma adịchago mma ha si na ịba anya edo a na-eme m na ọ dịchago m mma ịbịazigwe na-enye onwe gị nsogbu legoro ego niile ị rụchara n'ọnụ ka ị were na-enye m ọdọrọ m ka maka na gị nwa ma bifọ alụsi gị ji nwe kwugharị ma egbugone ụgbụrụ agwụ achọrọ m ka alụsi ka ịma mma karịa otu oyi dị mgbe m fụ gị mbụ kama na ife mee bụ na ihe abịa ka mụ na ihe nnọtụ ọ bụgodo ofu ọnwa maọbụ ọnwa na-abụọ ka anyị nọrọ ya ka m wee na-aga anya ọfụma na ka nna gị emene ọkwa ịma na ọmụ na nwanne mpa m nọ nwanne mpa gị ọ sị m nwanne mpa ya mgbe ọbụla gị na nwanne mpa gị onye na ego ka iwe je bido afịa nwanne mpa gị ọ fụrụ ike na-aya na-achị nwụ onye na ego ka iwe je n'ọgwụ nwanne mpa gị ayata nwanne mpa gị m gbakwara nwanne mpa gị ọsọ nwanne mpa gị ya pụtara m n'obodo a ka ka m ga-esizi hapụ ya kwara ibu m bịazie ime na ya ibiri ụwa wetu nwanne mpa gị ọba mara ebe na-ada m ewezi iwe mana ihe mago ihe abịa ka anyị banye iwe ka ije kọọ ụkọ n'azụ ụmụazị ọbụrụ ụdị ọkụ a na-aga mana ife mewu ịkọsịa m ọkọ mma akpọ ya bụ ụmụ ebe anyị eje taa nkwobi ịchọkwa isi ewu agwọrọ gị anyị mesịra anyị na-apụ apụ kemgbe ahụ ọka aka ha nọ kemgbe otu enwebeghị nri ngara ka m nọ mama ha tụrụ ya na agụ iji ma na-ekwu okwu ya agụ na-ekwu okwu nepa eji nepa eri nri ọnepa ka nna eji eri awụ na okporo nwụ n'afọrụ gaa ga anyụpụ ya gwara gị ị na-eri gị irigburu onwe gị enweghị ego eri m retere ka mgbe ụtụtụ nweghị ejiri oyi ọtọ ihe jiri oyi ka na-ere nka na agwa agwụgo na ebure na ọhụ mmadụ goro ya ka m gwa gị ya nwụ na e nwere okpono n'afọ ga-eri gị n'ilu ka ị ga-aga nyụpụ ya enyize m nsogbu n'ụlọ a ịnọ ga-enwe ego mete m ọtako biko kwe ọkwa ihe nọ ụzọ dịrị gasị onye akpọrọ aha ahụ ya masị ihe dị egwu ugbu a ka m na-ekwu maka ụlọ ụlọ bịara ọfụma biko ihe ụlọ bịara si ga-agbasa ọsọ nke amaghị ụlọ mara otu nchi tie doro na ewu bụrụ na ya ara nke m kemgbe ụlọ tiri ihe anụbeghị mmiri ihe na ọ ya na-ebute okwu n'ụlọ saya ekwe nne m zuru ike na-etinyere prepaid mita onye nke ofe mmanụ ha bịa na-akọ akụkọ onye nke ọzọ weta ego ebi ihe a ofu ugboro nke 1000 ya gwụ asị na nne m nọ na-eri ihe nka nọ na-eme nka na otu bịakwa wepụ ewu
tinyere anyị ọkụ ahụ ka ọ dị mbụ ọgụnụ unu bịa bupie dịka ewe n'iwe ka njikere Nneọma ọkụ ị na-eyi ụzọ akpati na-eju mmanya na-enwe nke na-eku ikuku anyị nwere ihe nwelụ ọkụ na-enye gị ọkụ ọkụ ahịa ka ị na ọ kakwalụ ihe mma na ịbịa n'ụlọ ụlọ anyị bịa nweta ofu nke aka anyị welụ ya na-alụ ife na-alụ na-ele afị na-ele o nwere ife mgbasa gị na mmadụ ọbụla o nwere onye na-asị na esi na ya asị gị ịghọtago ife na-ekwu otu a ka ọ ya asị ka mma na ha bịa were nke ka anyị were nke ahụ na-egwu anyị wayo a na-ekwu na nke adị mmadụ ife a bụrụ wayo ọ ya enyelu gị aka maka ndị na-azụ afịa mmanya gị ga na-eju oyi mgbe ọbụla maka mma gị biko aganụ nnọọ ebe ahụ aganụ eleni nke nụ adị onye keta okenye na-eso okwu anyị were ede anyị resi ulu ọ bụghị unu chọrọ unu weta nke a na-eke ya onye ọbụla ọ ya ha dị mma maka na iji azụ afịa mbete n'ụwa naira m chiri echi ga nwaanyị ọma prepaid mita bụ ihe kachasị mma mana ihe mere ọkụ unu ji eri mgbe ọra maka ụgwọ unu ji bụ mbụ maka nepa ego anyị adị efu ego ọla unu ji unu ga-akwụgide tupu unu kwụsịa ya ị na-eyi uzizi ọkụ ọma na-eri fast ị na-aghọta ihe na-agwa gị so ihe m ga-eme ihe na ebe ọ na ị nwere ihe na-ajụ ihe oyi nwee ihe na-enwu ọkụ bịakwa hụ n'ahịa ka iji ya azụ ọ ka kara ya mma na ịbịa n'ụlọ ọrụ anyị enye gị prepaid mita chelụkwa gee m ntị ọnwụ na-enye gị prepaid mita nke gị tụọ onwe n'isi wee mụọ ọkụ ka ị ga-esi ya akwụ ụgwọ onwe onye gị na ga-enwe nsogbu onwe onye gị na ga-agbakọ nwaanyị ọma chere biko unu bụ onyinye ekwesị unu ji aka niile ewere aka ekpe nanụ onye na-eme mgbe ha anyị ejighị ụgwọ ọgwa ọkụ nọ naanị mgbe ha na-eji ụgwọ ego ọnọwụ na iji anyị ị ga-akwụgide kwụcha ya ego anyị adị efu onyinye ekwesị eji aka niile Silas Nwaaba ngwongwo Silas Nwaaba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba ngwongwo Silas Nwaaba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba ngwongwo Silas Nwaaba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba ngwongwo Silas Nwaaba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu